na-alụkwa ọrụ na anyị na-enwe network issues in so many days now. Ka m try anụmanụ ọ ya work taa. Upon network ike nwanne kwa goda akwụkwọ tala afọ n'aka ndị ya ndị Igbo. Very bad. If I am service biko nwa onye nọ online send go the hi ka mmalụ ma ebe a connect star mona pop ka ebe na anyị na-enwe serious network problem na Ghana, so I say can try to go today man or ya slow network. Chris kachilo mo kedu ibe na menu Nikotaba na gaibia banka tata malo. Okoskwa na ekweska ina banka tana. Abo kwa neno okwa na believe from neno okunipi. Believe na dialogue. Imani nge uche. Iwepta ya own brain. Iwekuzelu ndiogo. Na ifibi ya iki adada ndiogo. Nah, very bad network. Okay. Can name is not gonna become. No. Then I was Alabeke, but I was Alabeke, but I was Alabeke, but I was Alabeke, but I was Alabeke. Mad, Egypt can never. Yeah, Maria is not online, man. I was a. Una finding Kevin room self. Even they use Wi-Fi or SIM card. Una finding Kevin room one them beacon. And on the chance, can I? Kachore, I don't practice religion, even now practice humanity. Okay, Kelechi na network one came Monday, but then either if I tell you go be over there, but I'm the problem. Nke akwa SIM card can they use. So I'm more last before we don't never shaking. I'm trying to connect with this line. I made enough even I'm there. Na kachira pe ba ine gwa adam me region. Kachiro Chris. Keneko eleke aputaram the thing. Oku na aban na. Adam me very region. We are not in support of evil men of God. We are not in support of evil men of God are doing, but there is good ones. Okay, thank you, brother. Since you recognize them were the good ones, we have to start kicking on the bad ones. I need yours and then the since you give recommend the name were good ones. Then if open an salon can support it. Can we eliminate ya Java Jesus no okay men and need. What can I fight for? We are not fighting the body of Christ, anybody. The moment you fight is even in a then you can use the body of Christ to do the normal thing instead of using it to do RNG or staging fake miracle. But let me not waste you guys' time. I have to start because network so without SIM card, you can cut at any time. I just want to connect with this one. Can we get any phone? Okay, where they are connected at all. NTN for that matter. This poor. So, catching my brother, I had a fight religion. I don't practice religion. Even I practice humanity. I practice humanity. And humanity means na everybody if one jifa, you condemn that ya jifa and operate support your support. Also, they never matter but I can't see any more Omenala. When you pick up a salon Omenala and I encourage jifa, I will come out and talk to the person that if I in a bro Omenala Igbo.
And stop doing that. Which anime always? Or always church, or pastors, or evangelists, or prophetess. No, we are talking generally. We want to do something. Can be Igbo. That's all. At the moment, Kachino, Ogana for some people who Imam Potaron why not talking maybe expecting people to be happy. No. People must feel pains before you can repair anything. One or the accident in a deal with Ogana feel pain despite in a try is yando. Arugana full Ogana pain, Ogana bakwa. This is what we are trying to do. This is what Muma Waja is trying to do. I had to fight the body of Christ. I had to fight the book culture. I had to fight the ordinary. I had to fight the bende. Even I fight, even stand on the truth. Do the right thing. Even do the right thing. And I don't mind standing alone. Once I know that I'm doing the right thing, because I'm always go for the right thing. It's all the impossible. Because I'm from now. Do you understand the Kachino? So you were nice, my brother. You were nice. And whether a good pastor, like you said, and whether in Nigeria, in Igbo Land, and whether a single pastor were a good pastor. Imalo that pastor have a good pastor in Nigeria ni monani bu. All my fiana can wear G4 name. I want to connect with this line, but it seems like my effort is not working out. I really want to be seeing what is going on here. Okay, let me try Wi-Fi and see if we can go. Let me try the Wi-Fi line. Okay, I look at the Wi-Fi I connected with. Let me use it to connect. Okay, can you waste much time? I'm be able to call to I represent because network I draw. Ndi Igbo ekene unu. Ndi Igbo ekene unu. Ndi Igbo ekene unu. Muanu, zuanu, umuai zuai. Good morning, my brothers and sisters. Good afternoon, good evening, depending on your location. Aka mwanu unu nwoke waja ofu onye umudi oka aki adi ocha. Ofu onye aki adi ocha na Facebook. Onwere onye ozo, enwe onye ozo pa onye kenechi aki alu yinyi. Kenechi aka ilu yinyi. So ozo mwa ofu onye aki adi ocha. Waja, I told you that you are in Arabeke. Yes, you start. Onye ona ya sina ma no na Arabeke na Ghana no mo onye emeju eve afọ. Ano na Arabeke. My brother. Even Abel is still one of them. He is just using their weak point to rise. You are right. I don't know if these guys like Kachi and my brother Kachi Queen Afif Abel Damina ne preach. So many reverend fathers have to go now they preach. So many people have to go they preach the truth about the word of Omenala. Buezoku. Na agba na-eji Bible wee li ndị bai kedu ọgwụ agbele ndị bai n'isi with this Bible. These are things we are preaching. We are not against Christianity. We are not against anybody. We are not against any pastor. We are against using the name of Jesus and the church. We na-ezu ndị Igbo we na-ebu ndị Igbo wayo. Kedu kunu yesi na generation ma anyị nwebụ ndị Igbo anyị anọla otu anyị nọ. If somebody na-atụ asị onye ji Bible n'aka na-atụ asị, you are supporting that person. All the very painful. Ke if I gazi school for? Ke if I will graduate for? Ke if I will expose for? Ke if I will America? Ke if I will Canada? Ke if I will US? Ke if I will Europe? Ke if I will Asia? Ke if I will Ghana ala bekee for? Ọrụ ka anyị wee mụta ife. Yet, all this exposure I'm waiting for lie. You are still in Nigeria, you live in America, you live in UK, you live in Canada, you live in Europe, you live in Asia, supporting evil and Igbo. Then somebody like me put an eku about Ajiva and it's not against God. And I'm against God for what? Why should I be against God? Paying tithe is not part of Christianity. Our people does not have sense. Ijoma is all by the right thing. Can you be against God, my brothers and sisters? I really want us to discuss. This network is disturbing me. I want to be seeing what is going on. Monday Hammer. The network is too bad.
Kedu ife ga-eme m ndị against God? I really want to know, because na say that na 99.9 of pastors nọ na Nigeria na fa bụ ndị ori. Inas na ndị against pastor. Ka ife bụ mmadụ izu ori. Listen, ọ bụrụ enwude onye ji laptop egwu ndị mmadụ wayo na ọkwa akpụjie na court, ekpe na ikpe with evidence tụọ anya nga. Inwude onye ji egbe izu ori na Nigeria na akpụjie na court, kpee na ikpe atụ anya nga. Kedu ife kpatazị na afụ ndị ji Bible ezu ndị mmadụ ori agbachiba nkịtị? Then mmadụ pụtazi akwụkwọ na onwere ndị ji Bible ezu ndị mmadụ ori, unu asị na onye a na fight God. Kedu ka mmadụ ya eji jide Bible n'aka na-atụ asị na ala Igbo ma ọ na-atụ asị na Nigeria? Unu afụ ya na onye a na-atụ asị, na onye a na-edeceive ndị mmadụ, na ọ na-eme arenji, na-akpọta people ukpu n'afọ ụzọ si na fa akpụ isi, na ndị a na-asị na fa akpụ isi, na fa ekpuru isi, na fa na-afụ ụzọ. A na-akpọta onye na-aga ije si na ọba ngwụlọ na ọ na wichi eburu na wichi bata n'ụlọ na chọọchị ekwu okwu nye na wichi gbanaba ọsọ ozugbo. A na-akpọta onye asị na odo okwu na odo ekwu okwu, akpọta ya n'ụlọ ụka okwu okwu. Unu fụsa ebe dị na anyị na-ekwu na-eti mkpu na-asị na ife a bụ arenji, na ife a bụ fake. Then emesịa asị ndị mmadụ were ego nye Chukwu, asị ndị mmadụ kwụọ tithe, asị ndị mmadụ sow seed, asị ndị mmadụ kwụọ first fruit. People are paying because they believe that Nafana is God. Like my brother said, kedu ife bụ religion n'ife anyị na-ekwu? Onwego mgbosi unu pụta lụọ arụ unu kasi, okay, ife awaja and the other people na complain concerning the evil and the abomination most of the pastors na implement in Igbo land under Christianity. Let us look into this matter. Ka I sort to go there with them. You go in question waja. If I na-ekwu, kedu ife ifu we na-ekwu ngwa explain yourself. Let me answer your question as a Christian. You have not done that. The best thing I may be defended the pastor because ni love or because ni enwe hope no belly pata ego. No. You look into my complaint. You look into other people's complaint. For example, ọ na ya pụta na Igbo mudere ji laptop zuo retu anya nga ka ebe me na ya mudere ji Bible wee zuo retu anya nga. Ma okwe na onye a na-ezu ori ndị mmadụ edetie n'ibe mmụnye ọkụ otu esi agba ndị ọzọ ọkụ. Kedu the reason? Then I question na practice na fight religion more na practice religion. We are not practicing religion, we are not fighting religion. If I na fight ajụ ife eji religion na afa Jesus na-eme ndị mmadụ na Nigeria mana na Igbo ụmụ nwanne anyị ndị Igbo. And the moment you start capitalizing on those things we are pointing out, then you become a good Christian, because if we ga defend the pastor na-eme, opposite Christianity ka ị na-defend. Opposite religion ka ị na-defend, because you defend the gaji ife eji the name of Jesus Christ eme ụmụ nwanne anyị na Igbo. These are things I na complain. So let's move to the topic of today. I have two topics to discuss. One about the difference between Ọgwụ and Omenala Igbo. Recently, I have seen a lot of people combine Ọgwụ na Omenala Igbo, which not good. More even the mmadụ people are not saying, and then let's go back to our root. I want to clear the air here concerning this issue, my sisters and brothers. And where differences na Igbo concerning onye na-agwụ ọgwụ na onye na-eme omenala, more spiritualist, more than a practice spiritualist. When it comes to Igbo culture and tradition, I had a practice spiritualist. Please, if go me severally, Ndi Igbo and Igbo the spiritual. I ain't even spiritual, but I had a practice spirituality. I have explained this severally. Open if only Igbo na eje na mmiri eme anything, bulu ewu, bulu ọkụkọ, bulu mbaji, bulu nwa baby, bulu slippers, bulu even na eje eto na mmiri. When the person is going there, the person is praising mame water. I don't know if you guys are listening to these people. Before you where the mind, where the brain to come out on social media now say no, let's go back to our roots, more not even the Igbo na practice. Do you understand? In ege kwanda na eje me fanti, no onye fa na praise ma fa na eji meditate. If I may ask you, just stand take your time there.
Take your time. Imolo man even the magia follow Zion non. We be get the mind the man in report from Zion. And me kumaka Zion. Uche, my brother, get clear. Now, okay, for these people, mafana aga na milia. Whatever fan na milia. Are you guys listening to them? I want you to listen to me carefully. Because now, if I give you evidence to prove, I don't mind even namaro, you provoke due to my inability to answer your question or whatever. Even what's any evidence? Do I question? Give my drama. I don't say before you might on a Facebook, before I put on your page, if somebody tells Zunanya, or somebody okpu, or somebody Ndi Igbo. See, near the moment I need book up who a general milli, more called G for a general milli. In I know what the person fan a praise, my fan a general millia. Because I don't know why only a give for somebody. Ne general milli, Pulewu, ne Gina Mame water, Unasinonia, and let's go back to our root. Mononia practice Igbo tradition, Monona practice Igbo called or the bende, Monona practice ordinana, Monona practice in Chilmanande. Why? Why, my brothers and sisters? Any practicing in Igbo land they require money agent and millionaire anything has nothing to do with Igbos. One, are our ancestors living inside water? These are things here and I do again. Are our ancestors living inside the water? Nana if I be mili. Kedifo ni Igbo na agent and millionaire na cho. Before he is even a Eden and Millie Igbo culture, Igbo tradition, or the bende or the nana. Kedifoni bone Jenny Millie Nato. Our ancestors say Binime Millie. Before we were born, Millie needed to buy all the streams, rivers needed in an Igbo. The mother Negenia Kulum Milinano, Negwu, Neja Waro, Neja Swakwa, dear. Today we can do all those things. Now, upon our ancestors, we even practice in Imem Mili. Why na during that our time I need to Bible once, na yada Fakabana Abia, na Milia Biame, if and then make it our own as no, let's go back to our root. In Igbo culture and tradition, Ndi Igbo enwere ife na practice consigning Ije na Mili Jene anything. Ndi bute ime ife mmiri na anyị Igbo bụ ụmụ nwanne anyị ndị Igbo bụ ndị nke create Sabbatarian religion na anyị Igbo. Ọfa nwajebe na mmiri. All these people bụ ndị bido ịchụ aja na anyị Igbo. Ndị Igbo adịrị achụ aja. Anyị adịrị achụ aja. Jee kpọọ onye ọbụla bụ okenye onye Igbo jụọ anya. Aja anyị na-achụ bụ jee ebe nne ya ochie wejere ndị be nne ya ochie ya efi ka fa gị ya ọfọ ndụ. Aja anyị na-achụ jee ebe ndị nna ya ochie kpọọ ụmụnna anyị kpọọ ikwu na ibe gị na vanolu sienu lienu nwanụ. Jee n'okwu mmụọ dị na be nna anyị, jee n'okwu ana dị na be nna anyị, jee mee ife ndị omenala ndị Igbo na-emede. Anyị adịrị eje na mmiri, anyị adịrị apụta n'ezi kechikọsịa ife kechie biskiti welu fanta welu slippers welu nwa bebi tinye n'ime basket dọba nkịta pụta ọta. Egbu eli bụ njọ na ana Igbo. Ife ọbụla igbu na ana Igbo ị ga-eli ya ililie imerụgana. Let us know the difference between ndị na-agwọ ọgwụ na ndị na-eme omenala na ife bụ omenala Igbo. Ndị butere ịchụ aja, ndị butere ije na mmiri wee mee anything na ana Igbo bụ ndị a na-akpọ ndị Sabbath. Sabbath were church created by Igbo people. O nwere ebe ọzọ dị n'elu ụwa. They just pick that name na Bible, Sabbatarian. That Sabbatarian day, that Sabbath day in the Bible, when the name of their practicing na ana Igbo. And ebe ọzọ Sabbath dị na ana Igbo. The founder of Sabbath bụ onye Igbo. Ọfọnwa bido i practice ịchụ aja n'ogologo esi. Ọfọnwa practice ịkpọ ndị mmadụ je na mmiri. Fanwa bido the practice ije na mmiri je na-achụ aja na-atụ ebunu na-atụ ife dị iche iche. Because na Solomon kụ mkpọrọ na mmiri wee gafee ebe asị na ike dị n'ime mmiri. Ife a abụrụ ife ndị Igbo na-eme. Let us understand it clearly so that I am out the difference between Ndi Igbo na ndị Sabbath Igbo na omenala Igbo ọdịnala ọdịbende na njirimara ndị. Unu a confuse na Ndi Igbo
decide ka anyị pụta kụzibelu ndị mmadụ ife bụ omenala Igbo ka anyị na-chi ya azụ mara ife bụ aka nri na aka ekpe anyị na-abụrụ ịpụta na ọnụ ụlọ ụka na-eje ekpere na-eje na mountain je na ayo Jizọs ka onye ya ego then Jesus anali 10% before onye 19%. Una confuse na people, please. Let us understand it clearly that na obunu Igbo onye Igbo today bulu Igbo obunu Igbo eje na mmiri pụta clearly gba ndị Igbo na ife ị na-eje efe mami water. But I'm here today to tell you that no one even exist even n'ime mmiri a na-akpọ mami water. Mami water does not exist. If I had exist, it's just something in the mother form. When you travel abroad, ndị ọcha alụso nọ n'okutu ikpele mmiri PCL na-enwe good life. They don't put AC. They don't do anything. Fabicha na ikpele mmiri. Why is it that none also na mmiri dị na Ndi Igbo bụ ebe mami water bi? Ụmụnne m ndị Igbo, ọ nwa ajụjụ na-ajụ asị m, kedu the reason kpatalụ na ọsọ na Ndi Igbo bụ ebe mami water na-eme exist the whole world? So na Ndi Igbo mmiri niile dị na Ndi Igbo bụ ebe enwe mami water. Why na mami water adịrọ na other countries na-eje alụcha ụlọ mmiri n'ime mmiri na befa? Looking around Igbo, looking around all our streams and rivers, looking if unu na pump ya na if unu na pump na atụ n'ime ya ije ba akwa etoe mmiri ebula akwa dị hang ya somewhere osuchi ebe mmiri si aga iwere nwa bebe etoe iwere bread etoe iwere slippers etoe iwere ofu ewu ekwe na mmiri iwere ofu epuru ekwe na mmiri iwere ofu efi ekwe n'ime mmiri ikpokosuo ngwongwo na ngwongwo ruo na mmiri. Kedu onye ị na-eru ilu datin n'ime mmiri a si na ife ị na practice bụ Igbo culture? Kedu onye ị na-eru ilu datin n'ime mmiri a? O dogburu de na njọ sigwe nkapụ n'isi na anyị nwa believe na ya eje na school, anyị nwa believe na ya eme na travel, anyị nwa believe na ya adịgo civilized, anyị nwa believe na ya adịgo educated, anyị nwa believe na ya adịgo exposed to the world. Na our ancestors ka anyị dị intelligent. O dogburu de na njọ okwunu maka ude na-esi njọ we sibuzie nkakwu n'isi. Amara na so many of us in this generation anụgo isi nkakwu na anyị nwa na-claim na anyị ga school, na anyị adịgo educated, anyị nwa na-claim na anyị abago flight jee so many countries, na anyị adịgo civilized because na ndị Igbo tuinu si na ọdị njenje na aka onye isi awa ife ama. Believe na anyị nwa dịgo exposed to the world because na anyị travel go experience a different culture, different behaviors, different characters from people. Now our ancestors ka anyị dị educated, ka anyị dị intelligent. O jọrọ njọ because na all these practices anyị na-eme na ndị anyị kpọrọ our ancestor enwere ofu onye n'ime fa practice all those things. Ke the reason anyị nwa ya ejipụta in this generation na practice here trying to prove na ife abụ Igbo culture and Igbo tradition. Ọ bụrụ Igbo culture, ọ bụrụ Igbo tradition, my brothers and sisters. Let us be factual to ourselves whenever we are talking to Igbos. Mind you, my personal experience when I was a juvenile, when I could Igbo, I used my experience now, adult, when I buy the truth, because when I was a kid, and then I experienced a lot of things. I did Sabbath very well. I'm a Christian when I was young. I didn't Christian. I before I withdraw back. My brother, due to even not get the Sabbath, but well, I know that now all the evil practices and men are Igbo culture, Igbo tradition, or truth something. No! It will go get a Malaysioku, Juju, na Juju. Because the moment in a judge you will learn, people might be seeing you as someone harmful. Because in a question. Man, this is the only way you can trigger people's brain in order to understand so many things. Because people can sit here in a camera and now walk for 24 hours. 24 hours, we join a single question from Nifeni Oku. You provoke one immediately. Because of then, your moral answer to give you. He only wants you to believe that more on Akusi, which is impossible. I am not believe if we have to be asking you people questions. We have to be asking questions in order to know the truth.
Because the only thing ga-eme ya ịmụta eziokwu n'ụwa ya ịdị na-ajụ ajụjụ. The moment ị jụrụ ajụjụ, onye ịjụ ajụjụ saa ya na ịmụta eziokwu ọ bụrụ na ekwu okwu. Like otu a si ekwu okwu na ekwu na meditate. Onwe ife onye ọbụla jụ consigning ife ahụ. I will answer you immediately and give you answer. Anyị nwebụ ndị Igbo adịrị agwọ ọgwụ. Egwu m so many times. Whenever I said it, people will come out and try to tell me that ọkwa na-agwọ ya na Igbo. Ọ bụrụ ọgwụ ka eji agwọ ya. But psychologically, anyị maara ife bụ na-agwọ ọgwụ. But because people like to defend, they don't like to say the truth. The moment he said na ndị Igbo adịrị agwọ ọgwụ, famata say ọ na-adịrị mgbọrọgwụ eji agwọ ya na Igbo, kedu ife a na-akpọ ya? Ọ dịrọ necessary, my brother and sisters. Whenever I say na ndị Igbo adịrị agwọ ọgwụ, anybody na try prove we right na ndị Igbo adịrị agwọ ọgwụ, o mention ọgwụ, emegolo ife bụ ọgwụ. Ife ndị Igbo na-agwọ bụ ọrịa. Ọ bụ na ịpụta na Igbo today si na Igbo dibịa, ma ọ pụta na Igbo today si na Igbo eze nwaanyị, kọwalụ ndị Igbo ife ị na-etreat. Ndị a na-akpọ ndị eze nwaanyị olden days, babụrụ eze nwaanyị, ọ ndị generation a na-enye afọ eghe asị na eze nwaanyị. Ndị a na-akpọ eze nwaanyị olden days bụ ndị na-etreat mmadụ nwere ọrịa fa na-agwọ. Fada amụ insent, fada akpọpụ imi, fada akpọpụ imi, fadịrị ka ibe n'isi, fadịrị eyi akwa star, fada akpụ alụsị debe, fadịrị eme amụnye nsị egbe ọkụ, ewere nsị egbe erusa na amụnye ọkụ onwe debesi ya ite kpuchasị anya ọbara anụmanụ. No. These women are women na-akịọ ndị mmadụ. Ọlụfa bụ especially ebe ụmụ nwaanyị nọ. Some of them ndị na-eji ime. Some of them ndị na-enye ụmụ nwaanyị doctors, female doctors na-enye ụmụ nwaanyị dị ime ọgwụ ịya na-aṅụ ka iwee mụọ nwa ya ọfụma. Some of them bụ women na-take care of ụmụ nwaanyị na-ada amụmụ nwa, ibia nye ya ọgwụ ihe dị na-amụ nwa na-amụ nwa. Some of them bụ ndị na-anatụ nwa mbọsị ya amụ nwa lue ịbịa ịmụọ nwa na befa. Fa anatụ ya nwa nye ya ọgwụ bepụ ibe ha na-ebepụ ma amụọ nwa. Some of them ndị na-akpụ dada, sorry my people. Some of them ndị na-akwụ ụmụ afọ. Some of them ndị na-etriti opo. Some of them ndị na-etriti alụbala. Some of them ndị na-akpụ isi dada. There are plenty things these women na-treat. In this generation, before you present your way to Ndi Igbo, before you present your way to the public, before you present your way to Nigerians as eze nwaanyị, can you come out boldly gwagoda a single sickness in a cure? Ka ọjọọ si ịpụta yellow white, kee white n'isi, wele ga yellow kwikazie n'isi ka onye ala na-apụ, nwata na-asị ndị Igbo n'Igbo eze nwaanyị. Then people are listening to you. Kedu ife ị na-agwọ? Ke oyi ị na-agwọ? Na papa ya bụ dibịa na Igbo, na papa ya bụ dibịa, enyere the right of ịbụ eze nwaanyị, because no nwere ike ọma mbụ ka that inspiration or ife papa ji alụ ọrụ or mmụọ papa ji alụ ọrụ ma ọ nwere ike bụrụ nwanne ya nwoke. But because na papa ya abụgolo dibịa, ije satan dibịa ntata si na eme eze nwaanyị. I saw one eze nwaanyị on Facebook. I was still this our brother a na-akpọ what they call legacy somebody. Onwe eze nwaanyị o ji eme interview. Then when ebe the eze nwaanyị na-akọwali ya something na-asị ya na so many eze nwaanyị na-eme mistake in life because of na eze nwaanyị faje mụọ ọrụ n'aka fa. I don't know if you guys are getting me. Listen to me carefully. These are our people. Some of you people need the mental rehabilitation. On a call legacy. I go legacy not need the host a program because legacy no when I need the Monday hammer. On a call legacy that na as the wine. Now some of us wine they make mistake. Although I will praise the woman who is 40%, twice 60%. Even you claim money I wear the wine, I praise the wine. Now legacy we do a question. Even there's wine and legacy na drama. Well legacy that na. Some of us wine onye faje muolu na kafa. No, if onye akuziluva kafa na eme. Are you guys listening to this? Kedu ka yesi je muolu eze wine amu. Olu mmụọ ka ị na-eje amụ ka mmụọ zibezi dị olu eji amụ n'aka mmadụ. Because n'ife eze nwaanyị bụ ife na-esi osi na agbala ọba na agbala. Ọ bụ na mama ya bụ eze nwaanyị olden days. Listen to me because tomorrow some people might capitalize with this word in the use eze nwaanyị. Enwere ife a na-akpọ eze nwaanyị na Igbo, mana ife ji use eze nwaanyị ka unu wee nwata ka unu wee matụta ife na-ekwu.
Ife ndị use eze nwaanyị ka unu wee mara ife na-ekwu. Enweghị ife bụ eze nwaanyị n'ala Igbo. Mana ife ndị use eze nwaanyị ka unu wee mara ife na-ekwu. Ndị olden days a abụrụ eze nwaanyị ka a na-akpọba. Ife a na-akpọba bụ inwe ike si na ụmụ nwaanyị na-etiriti mmadụ ma ọ isi na dibịa nwaanyị. Even that word dibịa nwaanyị dị wrong because nwaanyị ada ahụ dibịa n'ala Igbo. Ndị na-ahụ dibịa bụ nwoke. Now ife ndị use eze nwaanyị a ka o doo unu anya clearly. Ka o doo unu anya clearly. Ọ bụrụ na nna akpọfe eze nwaanyị na Attire no. Eze nwaanyị adịrọ n'ala Igbo mana mma na-eyuzu biko nghọta m otu a. Now ife bụ ọlụ eze nwaanyị n'ala Igbo bụ ọlụ mmụọ na-ama ama. Inwe ike mụọ ụmụ 5 ọ mụọ ofu onye. Ife ọ ya mụọ ofu onye bụ datim anyị na-eme. For example, ka m were nwaanyị unu ka ya amatụtụ na this generation wee malụ unu atụ. Enwere nwaanyị n'iftedunu Aba Ogbo, if I'm mistaken, na-agba ọkpa a na-akpọ ọkụ ọba. So many people ya mara onye ọkụ ọba bụ. Ọkụ ọba bụ nwaanyị na-agba ọkpa ife ọ bụ eze nwaanyị. Ọkụ ọba ọsọ ya hụ na trailer ihe n'ọkpa ebute na nke ọkụ ọba mgbe ọkụ ọba dị ndụ. Ọkụ ọba ya were ọkpa edozisie ya dozigide ebe n'ime ọhịa. Enwere ene kemikal ọ ya ete n'arụ. The only thing bụ kemikal ya dị ebe a due to na ya dey use ya kwala ngwa bandage. The rest of things ga dị there natural things ọ dị eweta n'ime ọhịa. Ya ka o ji tegide n'ọkpa ma aka ma eluigwe ma okwu ebe ọbụla ịgbaji o tegide ife niile a na ọmantị iro ọdụ n'ọkpa otu esi eme na orthopedic. Enwere anything, enwere injection ọ ya agbaghị nothing. Otu aka o street gide ya ọkpa anyị na-aka ya na tili ọka ọba nwa. Ọkwa ọba nwa ya nwoke mebie nwa nwoke menwuru eduto gịnị o move go from mmụọ mami ya ji alụ ọrụ baa na different mmụọ ọzọ dịtị ma work was for nwa ya. Even na agbara ma nwa ya dịsịkwa ndụ ọbụkwa na ọ dị ndụ fine. Ọ dị ndị a bụ ndị a na-akpọ eze nwaanyị. Ị na-ele anya na bụ unu fa ju eju. Ịbịa na aba anyị nwa enwere woman a na-akpọ Ugonwenyi na-eji nwa. Amalụ m ife mmalị ya ọ na-esi ọgwụ dị iche iche. Ọ na-esi ọgwụ ịba. Ọ na-esi ọgwụ hepatitis. O nwere ọdụ ọgwụ ọ na-esi. The woman etota m fu nwa ya nwaanyị ọ bụrụ onye nwa because recently anyị na-akọ aka na my tongue ga na-agba na ọ bụrụ onye a na-akpọ Ugonwenyi bụ Ugonwenyi ya na ọnwụ Ugonwenyi ka ọ bụ. But etota mmalị ya marụkwa another woman dị a na-akpọ agba mma. Fanta niile enwecha ifefa na-alụ. In my own village today gongongongongongom enwere woman na-akwụ ụmụ afọ a na-akpọ mama onye kasiko. Nwa ya na-ayọ ụmụ afọ na-akpọ na phone, just call me on phone ka nye nọmbịa ka ije na my village. Ilu na my village ọ baa n'ime ọhịa ya anya ọ baa na azụ eje kpata dị nzu onye o wepụta ya wele ya ọ kwụsị ya nwa ya n'afọ ibe a na-eme ụmụazị n'afọ fa ji ebe akwa. O nwerozi efu ya ọkwụpụ ị na-afụ dị ụfụfụ ọ na-apụta ị na-afụ datị ma ọ na-apụta afọ nwa ya jụọ oyi ka mmiri ọkụ ikulu ya na ọ pụọ na-alarụ ụla. Enidiri ijebele ya ụlọ ọgwụ, enidiri imeli ya anything. These are women a na-akpọ ndị eze nwaanyị olden days. This present eze nwaanyị na-eje n'ime mmiri eje akwụ ewu eje n'ime mmiri eje eti mami eje eprezi mami wọta. Biko unu nwere ike ịpụta mụ na peji unu ofu gbogodo ndị Igbo kedu ọya unu na-agwọ because unu na-ebutela ya Java. We are trying to liberate our people from Christianity mental slavery. Unu nwere je na-akpọchi ya ndị mmadụ azụ na blindness si niile praise mami wọta. Ndi Igbo na-efe mami water. No, when ka our ancestors fell mami water pico. In the history of Igbo, mami water ji wee ejisi na ojukwu na welu mami water ti n'ime bottle kuchie nya wele ya nwe n'ime River Niger wee lụọ River Niger bridge. Una afunu ga our ancestors na-efe mami water. So why in this generation ka a ga na-ata afụfụ ka akpọpụta ndị mmadụ n'isi ekpu anyị na Christianity then ịpụta si n'ime Igbo culture welu mami water na omenala na asị na omenala wee na-ebu ndị mmadụ wayo ma wee na-edeceive ndị be anyị. Kedu ife ị na-agwọ ọ bụrụ Igbo eze nwaanyị n'ala Igbo? How can you eze nwaanyị n'ala Igbo ikpopụ imi? How can you isesi ya Igbo ikpopụ imi ịpụta na-ekwu okwu anya ya na-acha kpala ka rabbit taa Igbo ị na-agba ndị mmadụ okwu after ise enwere growth ikpopụ imi gbalịcha enu n'ụkwụ eze nwaanyị? Kedu ife ị na-akị ọgwụ? Ọgbakọdị ndị Igbo
Igbo if in Akio. These are things we need to let people to understand. In Igbo culture and tradition, are there anything if I na agwo ya. If a jimweze wine na Igbo buki na enyelo ụmụnwaanyị ibe ya aka. Imagine in this generation of eze wine, idi ime asi eze wine de mu nje no ọgwụ gbasara dọta ọbai. Febele na-eme experiment nke abịa onye ike ya ọpụa, nke abịa onye isi na Igbo eze wine. Olden days, nwoke adịrị abata ebe nwaanyị Igbo na-amụ nwa ma di ọsọ bụrụ di nwaanyị. You cannot come there. Because they don't want you to see otu nwaanyị si amụ nwa na-ekwesị izu ezo. Today, una arapusigo all those mystery, una arapusigo all those things, una arapusigo all those inspiration. Na yellow white na akwere na Facebook, na akombolimba na amanye enu na amatu, na amoye nsi ebe ọkụ. After ka idi mi je gbasara nwa, ka ebe mee eze nwaanyị ọ bụrụ ihe je nwunu na ọgwụ doctor, na-eti aka n'ike na weta asị nwaanyị nne mmadụ. Then asị eze nwaanyị, kedu ife mezi eze nwaanyị? Why olden days, those are our foremothers who na say bad educated na Vagaro school. Nwoke ada abata ebe nwaanyị na-amụ nwa. Fama na-eji aka fa natuo nwaanyị nwa, na everything features ọbala niile, dozie kpọta mama ya asị eneme ọmụgwọ. Ọbịa na-ebi mmiri ọkụ na arụ, ka arụ iwe nwachigharịkwa ozugbo. Then in this generation, ka ife unu na-eme ka ọ ịpụta na-create more problems. And they liberate ndị mmadụ liberate from Christianity mental slavery. Unu akpara akpọkwu na blindness. Then mmadụ kwe na sị onye ekwusịra na ọ mara Igbo culture onye amụghị. Even this year 224 years. Ịmara na ịmara Igbo culture challenge anọrọ n'ịkọ ọnụ. No, if you feel that na ịmara Igbo culture or need intelligent when it comes to Igbo culture, you can invite me on your page. You can challenge me and come to my page. We discuss. People will listen to us. Anọrọ n'ịkọ ọnụ. Anọrọ n'ikpu iyi. Anọrọ n'ịnụ ọgụ. Anọrọ n'attack mmadụ personal. Mana onwe ebe ime na-adịrọ mma, I can talk about it. Onwekwa ebe ime na-adịrọ mma kwuo enwere m anything. Mana ọ bụrụ ikpu iyi no, enwere the time for that one. So dịka si ajụ unu ụmụ nwanne m, kedu ife unu na-alụ ụmụ nwanne anyị ndị nwaanyị a? Because you people really creating problems for us. Kedu ife unu na-agwọ in this generation as eze nwaanyị? Because the only thing that makes you eze nwaanyị na ala Igbo bụ na enwe something ị na-cure. Infection na-atagbu unu ncha niile ka ọ tagbukpọ unu ewepụtaba ofu mkpụrụ ọgwụ bụ ọgwụ Igbo na-agwọ infection. Stretch mark dị unu ncha niile na-apịalisi azụ. All of you na-eme eze nwaanyị enene unu arụ stretch mark apịasigo unu itali ude. Unu ewepụtaba ofu mkpụrụ ọgwụ na-agwọ stretch mark. Many things bụ the problem. So many women in this generation adịrị atụ ime. Unu ewepụtaba ofu mkpụrụ ọgwụ anya na-enye ndị mmadụ, anya na-enye ụmụ nwaanyị ka fa wee na-atụ ime. So many of women in this generation na-eje n'ụlọ ọgwụ nwa pụọ nwa ebe a. So many na-ejekwa nwee complication bụrụ nwa na-abụnọrọ ebe a na-eti mkpu. O nwere n'ofu ọgwụ iwepụtago ka a na-enye ụmụ nwaanyị a faya na-aṅụ so that ka ba na-amụ nwa ka ụmụ nwaanyị Yoruba ka ụmụ nwaanyị ndị Hausa otu awa women si amụ nwa olden days. Kedu ife unu na-alụzi mee unu eze nwaanyị? Kedu ife unu na-alụ mezi unu eze nwaanyị Igbo? Kedu ife unu na-agwọ? Kedu oyi unu na-agwọ? Kedu ife unu na-agwọ? Kedu ife unu na-eme mezi unu eze nwaanyị Igbo? Ị na-eje n'ụlọ ọgwụ amụ nwa, dọkịta na-enene ya arụ nwaanyị. Olden days our mothers say unu na-asị na Vagaro school because na ebe a na-ewekara m iwe eme unu ewere education gbakọnye n'iru education. I'm educated, I'm this, I'm that. Educated person ị na-eje na dọkịta nwoke a na-eti ya aka n'ike. Our mothers na-adịrị educated, nwoke adịrị abata ebe na fa na-amụ nwa. Fama na-eji aka fast women. Gado call onwe fa nwaanyị amụọ nwa. Fe take care of that woman. Kunagali ya nwa, bepụ dati ma na-ebepụ ma amụọ nwa, mechie ibe niile numikwa akpa nwa ficha ọbala. Dị n'ime ọhịa ozugbo kpata ịbịa ya kpata rụọ enye gị ịnwanye ozugbo ọbara akwụsị ịgba anyị na-arụ. Enwere so many women na-eje n'afịa mụọ nwa, but so many of you pụta in this generation mụ na-asị no because na adịrị eje antenatal mgba na onye apụtaba amụọ nwa n'afịa. Listen, let me tell you people, even these days ndị mmadụ na-eje antenatal ga-amụ nwa n'afịa. Enwero no nwaanyị Igbo today je antenatal doctor si na ya amụ nwa so date ọmụọ nwa mbọsị ya. Onwe ndị ahụ enye date ya gabesi ya 2 weeks ma akọrọ na mụ nwa. But the problem our women, our foremothers nwere that type so many of them ji amụ nwa n'ahịa bụ na ụmụ nwaanyị na-agba mbọ mgba fa na-eje n'ahịa, fa na-eje ahịa. And so many of them oge imefa ilue
because even in our science, psychology, and so very well. So many women, and I learn a lot from them. Listen, why you gonna dime? Ine oboni afọ anya, ine anya n'afọ. Time no yejumu, obono ya mumma in 1 week time. Ine rani anya n'afọ a, iya ama. One o ime alu of mo akara ya put ya car line n'afọ like this. Imani iwe ano, afọ imi ano zini emu izu na ofu izu mo izu na atọ. Otu aka ndị nne nwaanyị esigba gị ndị a na-emesi ife mgba. So una apụta na ekwede atinental aka na ọ na dread atinental. No. Enwere ife ni na psychology ka ọ bụ that time. Otu our ancestors ya aga ọkụkụ kwa asị na 12 akwa. Ọkwa asị ya akwa mbụ 12 o'clock. Ọkwa ọzọ asị ya akwa ịbụa. Ịma na 2 o'clock akụgo. Ọkwa ọzọ asị ya akwa ịtọ. Ọ ya akwagide kwa 6 o'clock. Akwa ọkụkụ ka ba ji ama time. Fe kunye kwada ya jebe ahịa. And they put that time efu na chi efu na. Then chi afọ anwụchaba fe welu their shadow when any time. Otu afa si eji charge over any time. Ụbọchị na-eju fa amagolo ife na akụnụ fa na before ndị ọcha bịa tie ife niile na artificial where they do our brain from thinking properly. Now, kedu ife na-agwọ because ife a ife ndị Igbo ebido juba ndị niile na-eme eze nwaanyị. Kedu olu unu, kedu ife unu na-akị ọ na Igbo? Unu na-akị ọ bụ syphilis, unu na-akị ọ gloria, unu na-anatụ nwa, unu na-enye ọgwụ eji atụ ime. Kedu ife unu na-akị ọ? Onweho. Now the level of women na Igbo every blessed day na faja emu nwa. Kedu ife unu mego asị eze nwaanyị? Okay, let's put stop to this. Nekere ka our women si anwụ n'ụlọ ọgwụ na fa na-eje akwa dọta na-eliva m ugwu. Fasi na nke dọta pụta gbagburu pastor agwaba na nwa babu na afọ na-ekenye eke ebe dọta gwagova na nwa adịrọ mma fa nwa agba ndị pastor agwaba na nwa ebu na afọ na-ekenye eke. Kedu olu unu lugo ịgwa these women na ara eke nwụrụ nwa babu na afọ eke na ife abụgwa yo? Kedu ka pastor ya esi wee fu ụzọ fu nwa ibu n'afọ mara na mmadụ Kenya mana ọ gbara ya Kenya mana ọ fu na Kenya otu ihe ụjọ na-arụ? You start giving them orientation, giving them medicine that will take care of them, take care of their children. Fa chọọ ịmụ nwa ka ndị Yoruba nke onye Igbo ya dị ime ọ na-aṅụ olive oil na-eli ife niile dị iche iche. Unu makwada nwaanyị dị ime enwe ife ọ na-asụ ikuzigo asị eze nwaanyị pụta ngo na ya Facebook page na-akụziri ụmụ nwaanyị Igbo that na the moment ị dịrị ime asị nwaanyị Igbo na onwe ife ị na-ekwesị ozi ili. That things you don't need to eat again. Pregnancy adịrị atọ ụtọ but iri eme show. Naturally, psychologically, all the process ya agabiga all the nwaanyị eji wee ta ndụ ya afụfụ so that nwa ka ịvalue na afụfụ aita. Obroki yejime enjoyment. Unu apụtago na akụzile ụmụ nwaanyị ibe unu in order to save them. Ka baya lede na amụ dị nwa abaya agaba nwa ọra ka bọọlụ. Ị na-ajụ ka ebe nwaanyị esipụta. Look at Yoruba women, look at Hausa women, look at the other tribes in Nigeria, other tribes all over the world. Fa nwa ọ dịka nwa bebi mana nwaanyị Igbo nwa asị na ọ da 4 kilo, 6 kilo, 5 kilo. Nwaanyị Igbo kedu ebe nwa esipụta? Then unu pụta na asị na ajọ mmụọ na-egbu nwaanyị na amụ. Ke ajọ mmụọ gịnị na-ebuba? Chineke ekere nwaanyị mụọ nwa ka ị na-anwụ. The only thing na the women in Igbo land kwesịrị ịdị na-enye other ones orientation, kwesịrị ịbanye n'ife a mama famesi bụ truth na-eme ya. Hapụzi ibe niile a mama fame ma agazi adube ndị mmadụ jebe n'ime mmiri. Si niile eje ịchụ aja. If I may ask you people, kedu ife unu na-eje enye mama water please? I really want to know. Enweghị mmụọ bi n'ime mmiri. The only thing they know nwecha mmiri dị nsọ na ala Igbo. Enwe some mmiri dị nsọ na ala Igbo. Ife niile a bụ ife Chineke nna ke, ọ bụrụ mmadụ kele ya. I was arguing with some people when I was telling them about spirituality. When I was telling them about spiritual, they were telling me about spirituality. Some of them use mmiri dị na ala Igbo. Some mmiri anaghị eje amazụ. Yeah, when I come on at the time out of spirituality, and say, no, not the spiritual. They were arguing. I now ask them. Mmiri na dị na ala Igbo, fa body mwofu bụ mmadụ kelia. Since they disagree with me, na those mmiri abro no bro spiritual mmiri ka ọ bro spirituality spiritual. Enwe different na this thing, enwe different.
because mmiri niile adị na anyị Igbo Chineke nna Kenya onwere nke bụ mmadụ onwe nke onye Igbo pụta atụ aka dị mmiri gbara oke azụ ka ibe niile dị n'ime no those things bụ ibe Chineke nna ka otu aka Chineke nna si kia inspire those people no early time before us about that water till death ọ bụrụ ndị Igbo mere ya. So gị mana eje atụ elu crocodile ọkụkụ ka crocodile na-ata si na practice Igbo culture. Our ancestors ngonu before us if we ka dị atụ elu crocodile ya bịa ebe ọkụkụ. Ke the days ndị Igbo ji practice feed crocodile. Then I na-ata afụ ka liberate your people una na create like more problem, they create more havoc na Igbo. Why no nwere even egwu. Look at the whole sickness niile dị na Igbo. In this generation, even diabetes during olden time, our ancestors were able to find Ọgwụ diabetes olden time. Just that na ayerapo ya ignore ya. Onwere ndị mmadụ ede ekwe aṅụ ya. Aya na-agbasa ọsọ na nke oyibo. Ibi na eze mgbu a na-egbu ndị mmadụ enwere ọgwụ ya na Igbo. But eze egburu our ancestors. Eze egbu bido gburu anyị ka oyibo bata ba anyị butebere anyị chocolate, butebere anyị sugar, butebere anyị sweet. O sweet niile anyị taa anyị lachagasị mgbe anyị pempe because ụlọ eze mgbu chingom. Our ancestors amara ife bụ eze mgbu. But during their own time, fast struggle use their brain ba n'ime ọhịa wetakwa mkpọrọgwụ na-agba eze mgbu debe eze na-egbu ibia tinye na ya ọ na we ignore it. Na-agbaji ije ropu eze eropu. Now, kedu unu nwa na practice eze nwaanyị dibia eze nwaanyị nke nwa eze nwaanyị akụwa bata eze nwaanyị akụwa pụba eze nwaanyị nke nwa kedu ifu unu na kedu one oh God ke one sickness unu bụ unu wetago ọgwụ ya one sickness just one every day unu go with infection every day unu go with infection every day unu go with infection. Kedu local medicine ọgwụ infection unu wetago unu ya pụta si na nwaanyị even gonorrhea ndị ọcha bute gonorrhea na bai ndị ọcha bute syphilis ndị ọcha bute candidiasis ndị ọcha bute infection niile dị na Igbo today or even ndị ọcha ezugo va na ezugo na J-Park va na praise na defend bubata na Igbo ọ bụrụ ya ndị Igbo ka ọ bụ. But our ancestors were able to get medicine for all those things. Ọgwụ mkpọrọgwụ Igbo iburu gonorrhea na anwa one hand. Kịtịkpa na-agba ya akwụsị. Otu aka ọ dị syphilis. Hepatitis. Ndị ọcha butere ya na Igbo. Ifefa bute anyị na-eli na cause hepatitis. Hepatitis ya dịbụrụ anyị before. Mana Igbo epapụta vaccine ọ dị our ancestors na-ebi ndụ bia 200 years, 150 years. Weak erection. Ọ dịrọ na Igbo before. A man na Igbo dị 80 years na nwaanyị ọfụ. A man na Igbo dị 100 years na nwaanyị ọfụ. Today, agodi nwoke Igbo dị 40 years aka 45, 35 years. Even onye nke na-anụbe nwaanyị na anya ka onwe ife o emenwu. For him to charge, for him to do something as a man, o ejelili se Igbo. Onye jesi Igbo onye abada so many women love ụmụ nwoke na-esi Igbo in this generation because oya simuru enyi nwoke kwutu usi Igbo no ma the benefit nye nwa na-enweta na the Igbo dị ga anyị na-aṅụ. Oya no ụfọdụ na-eze ezo nwa tramadol, ụfọdụ na-eze ezo nwa ife dị iche n'iche just to get that strength. If our ancestors were natural. Yet we are claiming that we are educated. We are claiming that we are intelligent. Careful now, because all those things even now 80 years old men, 100 years old men during our ancestors now no 18 years. Now no 20 years, now no 30 years. Can it your way? But in this generation story, we come back at so why need no develop they happy in their marriage. 95% of them are saying about happy. You are saying that they are satisfied. What are you guys doing to solve this problem? Nothing. You always come online to show us where we win a deep in a million. You always come online to Ibulayama, Ikwafa. Kedonya Moye Putana, Afa Ibu and Abuya open. Who upon you as an Igbo person, being native daughter or as a man, he put a bafa. Could everybody day as a man a bafa and Igbo? Could everybody that? Could everybody know now a Dibia and a bafa? Then a bafa and Igbo ada a Medibia. I've had the inspiration now. Or even now, my particular people on all the Cape Wallow.
Oburi ife onye ọbụla na-eme. All particular people ka ọ na-ama, particular people. Osina nwa ofe na nwa, osina nwa ofe na nwa, osina nwa ofe na nwa. Today mmadụ onye ọbụla onye Igbo shot, eze nwa Igbo shot nọ na kamera na Facebook na agbala ndị mmadụ afa. People are listening. Graduates, after spending 24 years to school, he acquire a single sense na school ega. Somebody on Facebook otu anu aja ka afa gị afa se mu gwa ile echi niile na onwe onye akwili ego na account mana biba ya gwa ego na ihe egbukwala ndị ichie ewu, ihe egburu ndị ichie ọkụkọ, ihe egburu ndị ichie nkịta na igbusara na nkịta na epụta echi na ihe enweta ego isend ego. But we that sit here talking to you, telling you the truth, telling you the reality, ki ya lede na practice umu ifa, you call us ewu na ya marife. Kevin me benefit na ntolo ya so. So nwanne m biko ndị eze nwaanyị ana m ayọ unu biko. Uso na ife ahụ na-eme ama nne ego ka unu na-achụ mana ọ bụrụ the right thing. Ọ bụrụ n'ime unu nche niile ndị eze nwaanyị ma turuli jeenu nene ọya ama m unu na-agwọ na ọya egbugokwa na ụmụ nwaanyị godi Igbo godi. Aha m ekwugodi ụmụ nwoke. Cardiasis ju everywhere. Ijugo ebe that ọya si. Ijugo the cure. Syphilis ju everywhere. Infection dizi iche unu na-face unu maala. Enwere ife na-aga ahịa na Nigeria kịta akali ọgwụ infection. And infection ha bụrụ sọsọ nọ na-arụ nọ mmekọrịta nwoke na nwaanyị ka esi ebute. No! You might go to public toilet na just ka ịnyụọ mamịrị gbasara n'ọba ebe a piam before ị na-analụ ọkọbagoyi. Unu maala ya na eziokwu ka nne. Kedu ife unu na-eme to stop those things? Our mothers they use one toilet during their own time, even public toilet. We didn't care on onwe na-ebute invention n'ime ba. Babutegoro ebute je ebe nwaanyị before onye fo ogwu ozugbo inwanya piam dete na nke a unu ya na-akwali chemist to chemist ụfọdụ ọnwa pụsịrị go arụ tụba vive black. Nekene stretch mark, nekene stretch mark ya. Nekene ife niile a na-eme. Kedu ọgwụ ya? Jenu chọbụ ife niile a na ọnya bụ eze nwaanyị. HIV oya ife niile ajụ unu jee kpaa n'ime ọhịa chụba na ọgwụ ya chọta na ya. Unu akpọzina ndị Igbo eje na mmiri na-asịba na ife ahụ Igbo ka ọ chọọ omenala nka nne omenala gị na onye. Please ịchọ ịdị na-eme eze nwaanyị ije na mmiri ọ aka njiwe like ya eze nwaanyị nwa amama ịghọta bụzi ada Jesus today. Yes, he's my friend. Even njiwe like ya nọpụta dị bold kwuo ya na ọ bụrụ omenala ka ya na-eme na ọmama ịghọta ka ya na-ebe mgbọ na arụ bọna nke na Christ emegi arrest. She's a really a woman of God. Mwezi church na Abuja. Kita pa Christ may arrest. Optakwa na Christ emegi arrest. But if put na efe mami what na say na practice Igbo culture, you are causing countermotion for us. Because I na agba ndị mmadụ na ife ada alụ ọlụ olive oil adịra alụ ọlụ anointing water alụ ọlụ ebela aba na ebe na that work. They should come back and start practicing their root. Obiakwa ikpọrọ nya akpọkwala ejekwa na mmiri. Our people the too religious. Ikpọkwala ejekwa na mmiri atụlụ ọbụkwa ka oye ejikwa wee soekwa ya because if ọ na-achọda ka ọ were spirituality wee na-enweta ego. Ọ dịrọ necessary, my brothers and sisters. But if you want to do it, the bold gwa ndị mmadụ niile efe ma mi wọta na ife abụrụ Igbo culture like etu ezo obi si pụta gwa ndị mmadụ plain na ya dịrị eme omenala ị na-abịa bịa adịzi na-asị omenala asịrọ na ife ya na-agwọ bụ ọgwụ. Ọ dị clear to everyone. I respect him for that. I respect Ezobi for that. Coming down to tell you ni ade kwa Igbo culture. I be gonna be call Igbo culture, si Igbo culture asro. Ma omenala Igbo si omenala. Ni ade ma omenala. Ni ife nya na agwo ọgwụ. So ị na-abịa na his house, man na abịa igwo ọgwụ. Ije igwo ọgwụ, igbe ọgwụ ife ịchọ igwo ọgwụ ọrụ gị. All the plain. I love Ezobi for that since then. And I'm expecting other DPS to do so. So gị nwa eze nwaanyị apụtata na edu ndị mmadụ eje na mmiri na Igbo. Ị na-asị ndị Igbo na omenala nka na-eme. Omenala gị na onye. Pụtagodi let one single eze nwaanyị pụtagodi challenge nwe this thing na-ekwu today. Ka anyị magodi ebe brain ijere gị na onye na-eme omenala ife ma ịghọta. It's not our culture. It's not our tradition. Onwere ndị ọbọ depend na befa, onwere ndị ọbọ ọdịnala na befa. But even the Igbo na practice, or even some people will be doing, like I said, the earlier people will be doing an Igbo on the Sabbath. Or Buzo born the marriage and milli. On the Sabbath, Buzo born the marriage and Atwaja. Or one Atwaja, no Puluzo Nina na Igbo. Before some did the Bian Sata. The Benina I just see that Twaja Nezi, the Bian Sata. Fabro Dipia. All
all these people are not dibia. No ebu dibia. Nda abro dibia. Onye aye ketiri vesi je edere n'ezi. Ka ịchụ aja. Ịchụpụ aja nke a, ka ịchụpụ aja nke a, ịchụpụ aja. Ife niile enwere isi, ọ bụrụ ife anyị na-eme. Aja ndị Igbo na-achụ ekwugo m many times. Challenge it bụ ịmakwa be nne gị ochie. Ịmakwa nna gị ochie. Ịmakwa aba nne gị ochie ị na-eje achụ aja. Ka ebe ube nna ya ochie, ka ebe ube nne ya ochie. This is where you eje chụọ aja. Ka ndị bụ ụmụnna gị. Ịmakwa ebe okwu a na unu dị. Ịmakwa ebe okwu mmụọ unu dị. These are areas ị ga-eje chụọ aja. Ewesizi na ego ije golo biskit, golo nkịta, ije tụtụ na main road, nkịta ọzọ pụta ọtasasịa ibe niile. Idobe ebe ọ dị ka ọ dị 200 years. O nwere ife, o nwere ka onye na-enye. Mmụọ na-afụ n'ive, na-afụ na nzuzo. Mmụọ dị na-akpali onwe ya. Jee side mmụọ dị, jee ebe ndị nna ya ochie a, jee ebe ndị nne ya ochie a. Mmụọ dị na be ndị nne ya ochie ya emere ife ọbụla ịchọ. Ma fada enyekwa ego. Ihe eje gba mbọ wee kpata ego. Ife niile a na-eme kwuru wee nwee ego is not working. Please ụmụ nwanne m, ndị eze nwaanyị denu careful. Unu adochi ego anyị aka klọp azụ so much. Afụ niile anyị na-ata na this Facebook to make sure na ụmụ nwanne anyị understand eziokwu. I've got so many people na-akapa capitalize nke a unu je. I've got my brother onye obodo ka ọ na-eti mkpu, onye obodo I love you for that. Ka ị na-eti mkpu na-arụba na nke aba ji ewere ebunugbu n'ime mmiri ọbara mebisie mmiri na ọ bụrụ ebe anyị na-eme. Na afụgo m some people, somebody like Ugo Bebe, ọ capitalize die jee na page ede let's go back to our root. Ifugi ya ọ capitalize die na ife a bụzi na omenala Igbo. But I'm clearing it today na ọ bụrụ omenala Igbo. Kedu ife ị na-eje egburu ọbara ewu n'ime mmiri? You are giving people opportunity to be insulting Igbo culture. Ka ife ị na-eje egburu ọbara ewu n'ime mmiri. Ọ bụ na our ancestors gburu ọbara anụmanụ n'ime mmiri, gị ma ya dị ndụ wee fụ mmiri ya. Ị ga-adị ndụ wee fụ dị mmiri. Hapụrụ mmiri dị n'ala Igbo aka ọ ga-aga nata ebe anyị eje egwu mmiri, nwa mmiri niile dị n'ala stream and rivers ebe a na-eje egwu mmiri egwu. Ekenekwa m unu. So going to the title of something I want to teach today. As a Christian, kedu the reason ị ejije nye a pastor or an evangelist ego after ka Jesus Christ nwụgo ọnwụ n'ifi gị for your death? Now, I want to bring out the Christianity in me. Like I always tell the Epak, I'm a Christian by baptism and a traditionalist by birth. As a Christian by baptism, I don't want the Nigerian Christians or Igbo Christians to tell me, get the reason if I put tithe to a pastor or a man of God, an evangelist or a prophetess, after accepting Jesus Christ as your Lord and personal Savior. Get the reason. Christ based on the orientation given to us by Oyibo people introduced to Jesus Christ to us through movie watching. Because the moment Igbo say na Jesus Christ I never na ndị ọcha weta TV weta film I know twice malu Jesus or babamba. Then he just say ngwa gwazia m nwa otu esi make Jesus introduce na Igbo. But say na imali fi na-ekwu na antichrist or why you are because of his inability or her inability to provide a tangible answer for you. Here. Now, when you tell a Christian about tithe, that na tithe paying adro included na Christianity practicing, the person will be immediately because of the no belief in only Jesus Christ 10% or 10%. Chuku I will 90%. Now, without a Bible, a single verse, I will go back to Christianity. If Ezugo and the J-Pack and some other people now support Ifa, without a single verse in the Bible where Jesus Christ in our instruction say, I do what I wada a blue Bible preach, there's a Bible. Man preaches your man and again. And my teacher said, challenge your brother, also man now, even the bomb man now, my close friend. You know, we always argue about this. People always seeing us. I be on Facebook. I hear the number. I know offline. We still do the same argument. Camera. You can testify with two of them. Cat and rat. And we're a peace man. And I made this argument because one side must surely conquer at the end of the day.
So I may put here as a talent to everyone without a single verse. Maybe Jesus Christ in instruction say one tithe as a Christian to anybody. If Christianity is the footstep, following the footsteps of Jesus Christ, can you find a tithe for? Christ and go on if it is finished. So why pastors are instigating their congregations to pay tithe? Then I now casually as a Christian by baptism, that in Iwasiri will go near anybody but pastor no wa. Sitting in a tithe that you can now go. For example, the money you are giving to God through pastor, what will God do with your 10%? Imagine a God who created all over the world and even in there, Biana wage through pastor ni get near 10% before now we go see again. Ego on ka papa na mama you kuchuku before of amwage. Hama. Papa gi na mama gi mulugi, how much ka fa kuchuku? Iye jiputa na enye pastor 10%. Ka o we enye chuku before chuku we go see again. Papa gi na mama gi musiga amu, how much percent ka fa nye chuku before of amwage? Now that money in enye pastor na agwa gị na ya na-enye chukwu, kedu ka o si limit the money to heaven? Pastor a ị na-enye 10%, kedu ka o si limit the money to heaven? And what about Jesus Christ is in the Bible we should pay tithe, no? What Christ instructed us to pay as Christian tax? Matthew 17. Okay, let's go Matthew 17 verse 24. I'm going to leave Okpu first. Somebody there tell me Okpu, because if I'm back at that now, I can display some, some if I'm on the Bible. Let's read Matthew 17 verse 24 first. Matthew 17 verse 24. I'm going to leave Okpu concerning paying tax. Because if I was saying now as Christians about tax, why pastors are collecting tithe from us? The instruction of Christ says that as a Christian believe, as someone who believes in me, that the government authority is the authority of God. So you have to obey whatever they say and pay your tax to them. There is not a single verse in the Bible where Jesus Christ instructed us or commanded us to give anybody 1 cent. If Jesus Christ did not collect tithe from people, or Jesus Christ did not collect tithe from his congregation, why the pastors of this generation are collecting tithe from us? Care the significance of paying that tithe. Let us know. Care the meaning, care the point, care the benefit of paying tithe. After Jesus Christ, benefit because Christ go our debt. When Jesus Christ go our debt, can even the person instigate his lie, I what tithe for. Somebody go to the Bible verse first before I now ganiru for the question answering. Then on one you try but you send the request. I'm on my network. I bought man. And we have very bad network this time. Let one person try. Please, one person should try. A man of people I have a tangwa. Can you try? Yeah? Very bad network. I don't know for defend the madness. This network is so bad. Can you try? Go to send the request. Come on where you have a town. Unable to connect. I have one of our Bible verse in quote. See the Tagodia Kamalo. Mama connect. Very, very bad network. God.
Oh, the bad network will find. Aga bụ nwanne unu nwoke waja ofu onye ụmụ dị ọka aka ya dị ọcha. Yes yo, monde hama na Ghana. Monde hama na Ghana, monde hama. Kelechi Adam afụzi ife ndị mmadụ na-ede ihe. Yes. Ka mmagoro ma ọ ebute nwe ofu onye. Sọsọ Kelechi. So, can I put the tithe for? Can I instigate like to pay tithe? Whereby Jesus Christ and going in Nifia. Hammer. It will hammer. Even was this day, Waja, to be honest with you, you are a very intelligent educator, honestly. We need you. We need you. Waja. When someone says I am 224 years, man, I have no reason to doubt you. I swear with Almighty. I swear. But no, you are in like I don't even know. I'm going to ask you privately how you get this knowledge. But when you say you are 224 years old, how am I going to doubt you? You are a living ancestor. What I must tell you that I don't think there's anyone on social media that will be able to challenge you from the other side. Honestly, you are endowed with knowledge. Honestly, so many of them know, but the problem that now I have not seen. Fan eji maka whatever like and the religion fa belong to fa dey pursue eziokwu a. So many of them enye go fe ego. Nya enwe ebe ba na-eli ego. Due to onye a na-akwụsị fụ ụgwọ ma chọzi ịdị na-ekwu eziokwu mana ịmago nwa you come, that's how you do your argument. You this is not an argument. You actually teach people, you understand? So yeah, the way you break it down is even in a layman language. You speak it the way that even though everything you said about Ezenwai today is very, very understandable and detailed, and you said us facts, And if you look at it today, some of them, anyway, a lot of sicknesses need to stop. These people have never been able to find anyone, Yes. So you have the hammer in a piano like this. They cannot even come here to come and defend themselves, Waja, just keep it up. I just come here to just confirm what you said. I'm really enjoying this program, honestly. Keep it up. Our brothers and sisters, I beg, Ndega share finish and they click love and like button. They click like and love button. And you can make a video. Waja, keep it up, brother. Keep it up. Love and like button. You click this program. Live love and live, but click here for this program. Ogabali very, very fast, Waja, just see how you can educate most of a lot of our brothers and sisters are interested to learn, to gain this knowledge. Yotla. Anywhere source is and what this inspiration because I one day I want Indomie swine. The way you submit, the way you come out and submit your submission, example. And again, when connect, man, thank you so much, Waja. I'm really blessed. Let's go microphone. So since microphone now, a program number. Yes, you. So one them. As a Christian, what if you need any pastor money? I'm not going to believe it or not. But in any reason, you get Chineke na kele ni gwanowa ke ife ni ne di n'ime. Okay, ikuku yi na-eku, ikuku ndu a yi na-eku. Ego one ka ị na-akwụgodi Chukwu. I want to know how much ị na-akwụ Chukwu wee na-eku ume. Because no ebe aka yi esibido mmadụ the reason o ye jee na Bible. Wee jee na 10%. Before you do a bless you when we go. Ego on a king to God for you kumendo first. You were Akụkọ, he say I na Kuchukum, ego ne dotua, for me neku. Now enjoyment in a man with so many things you okay. Ninely, many things.
some of us na nro wine if any night enjoy na roy wine if any night wine enjoy na roy. I don't know how much you people are paying God. You know, dina nwunye kwan unu na amu enjoyment unu na-eme breast milk na agbali nye nwa ya ọnwa nwe uche mmadụ. Breast milk ị na-enyekwara ya husband nwa afọ ndị husband na-aṅụrụ egwu emesịa mma akọwala unu nọ na-adịkwa mma na-arụ. You know, ego one ka anyị na-akwụ. How much are we paying to God? We are not paying any money. Every damn thing given to us as mankind in this generation, in this world, be free from God. God kele n'igwe n'ụwa ka enye gị anya, kenye anyị ntị, kenye anyị imi, kenye anyị ọnụ, kenye anyị aka, kenye anyị ife niile anyị ga-eji wee na-arụ ọrụ. Gwagodi a single reason o ejije na Bible just say ka ịkwụ anya 10% before onye eji wee bless you wee nweta ego. An ordinary paper printed by human beings, not even created by God. Chineke ke mmiri malụ na ị ga-awụ arụ. You know, some people are doing argument in this world that saying that now. Yesterday I was laughing when I saw someone. I made a post. Someone be under the post. They say, "Waja, tell us where you stand. You don't sound like a Christian. You don't sound like a traditionalist. When I am a theist, the reason why we wave about you that now, actually admit that the truth. For that reason, he must surely look for a way to make sure not condemn that man or just not open to open. Now, let me make it clear to that person. It is go mafia. Today broadcast, but it is of Gumia. That my brother made post yesterday. I'm an here in our watch. I believe that a lot of few people, my fans, Mandana Omi, Mandana Sport, even name. Without Ndana Omi, pay the amana move forward. Even natural mother, even natural. Open in a baby, I will not want to be frank with you. Man, if I will well, if all me mother defend the army for one eye, the man may we were. Because now we reply, so on your boy, you have to bear it. I have a move. Now, I believe Nandi Nabia Puibu, or no be even a program on Naga. So I boy, dear, if one woman made man react. Man, if I remember fight young people, I walking we eating was. More if you are support boy, if fight over the person, if I'm not no problem. So on your Napoli, Nadia, if one made. So if you hear about you face young boy, you have one mother pico. So now, this even the where I fight ya to Eban Nebuna. Kedu I could go chuku akelai, kede guy na where in a day. For all these things, okay layanya, okay nyayono, okay nyayenti, on yayaka, on you kwa eba isi, I listen niapwa, in 1 million maybe is in Nupia, no possess so many things na right, on you see all those things to show that na if we want the egone kaina where. Now, that was some of our brother yesterday. One of our brother made post yesterday, and I don't see Waja. Can there be waku? Put that clearly, I really want to make it clear to this my brother. This my brother who I am a Christian by baptism and a traditionalist by birth. So now I'm even why after saying I have a theist. A theist is a religion. Now fight Christianity. Now fight God. The same Ndiocha introduced Jesus Christ na Igbo. The same Ndiocha create a theist. A theist is only teaching you na Chineke adro. Everyone number they go na this my page change na Chukwu. No, even na kuzili the word of God. Pastors here na kuzili. For example, the reason a pastor get you with a Bible, they preach any Bible wrongly. We acknowledge Jesus Christ as our Lord and personal Savior through baptism, and the Christ they teach about tithe. Can even make a pastor get on a pulpit here, collect their tithe from a follower of Christ. Even the reason I can go back to Christianity. These are things I foresee when there is no regardless there. Can you the reason? I am not a theist, and anybody that practice a theist. What you will do and just when Kapunisi, Niga reject Jesus Christ.
then ije acknowledge atheist. Atheist is a religion na kuzunu ndị mmadụ na Chukwu adịrọ. No, there is God. Chukwu dị. Mana onwe ife ndị mmadụ na-amụrụ based on the orientation under Christianity. Listen, the word God is a language. Ọ ya bụ natural energy that controls the universe. Because when you will be arguing with a theist na say na Chukwu adịrọ na mmadụ bụ mmadụ. Ijo asia keze kelia or say no me akegwana eke mema ya. He cannot give you answer. The next thing of why I theist. I don't practice a theist. A theist is a religion. A religion if a religion but something gap that na agba say na nke anda na eme abụrụ ya. Without giving you evidence. Onya bụ even the theist na eme. The theist believe na Chukwu adịrọ. No, there is God. There is God. Man, even at the exist the devil. The same people that introduced Jesus Christ in Igbo Land are the same people. We are the same people that introduced devil. Before the coming of Christianity in Igbo culture and tradition, and we even apọ devil na ba, and we even apọ Lucifer, and we even apọ Satan. Ndị ba believe on a Satan. Even the ba na practice before coming of Christianity na ba John Mado. And that is the only thing, the problem I on earth. Even only Igbo ife olden days, ịchọ ịma na ife a na-agba ya bụ eziokwu, jee meetie nwa okenye ka nọ na buru na agaro school. Isiagu ma ọmalife come, don't ask him this question. Isi okenye a come, ọmalife bụ come, question man chọrọ ịgba ajụni anya ga-atụ gasị. Jee meetie okenye na buru na agaro school even one day, ọ dara anụ oyibo because our problem bụ oyibo anyị na anụ oyibo abụ ife confused by anyị. Ilu eju okenye a si aka ife wu Lucifer na Igbo, non Igbo. You cannot tell you because no joro school. Even in Abiva Kuzila in a school. Oh, when they tell you Kuzila Bible, Boba Lucifer, Boba Satan, Bobanka, our ancestors who were Lekwesu, Panya. I had a practice, I am a reference as in the Igbo to understand as Dama refer Satan. You meet a Chinese, you tell him about Satan or marry for. You meet a Japanese, you tell Japanese about Satan or marry Fineku. You meet a Korean person, you go Korea about Satan or marry Fineku. Some French people, if you meet them, even Muslim people, if you tell them about Satan and Fama Fineku. Also, I am a Christians, Ndi Igbo, and go that orientation of Christianity. Why I give that see Satan or see ne Kwensu. In Igbo culture and tradition, I am a referee Kwensu. If I am a Mado. And they were going even in an so and even in an so even in an so mado. But being that Nandi was intelligent, come I better the apology to you. Up to Nancy Gibigo, Gibaya, no Panequensu. For those now of my own female today, they are young by I can forgive you easily. But the moment you would have a devil put way to it, honestly, you're even Kim be where. You must go and get it from that devil made you because now man they may exist. These are things we need to start teaching our people again. Came out that the only sobuni where they can and they never today. No sobuni we go no what since it were Bulumado, where when I watch even today. One single one of the course. Even in Obram Madumelia, Obana Kigo. Odi Ghana, let's say, well, I go, jealousy another person. A Quinsul and Diana. No. Obuno moto ki send the mother go to America, go looking. Ojego moto boom mother tat in America, Bunatali and Nigeria, Zezu, Lugalesiana, put a brig, a Quinsuki go goli moto na America. No. Obuno Mike in on Nigeria, Polona, Canada, more UK, more America, Olueba, divorce waggy, a Quinsuki from Nigeria, Poloja America. No. Can if he may go here to hold Ekwensu responsible, no about the cause of your problem? No, Ekwensu rule Nigeria, no, Ekwensu local government chairman, no, Ekwensu senatorial representative represented the federal government. No, why are you people holding this man responsible for Sobunu? It does not exist. Those are them exist. Orientation, if I na so Arabic today, Imam my favorite devil. Imam my favorite devil. If I na practice Nani before Ndo Chabiao, I don't mado, or that if I were, I join on Mado, so let us
must understand na ife niile anyị na-eme n'ụwa bụ anyị nwapụ mmadụ bụ the cause. Enwere ife na-eme exist still devil. Otu a Jesus Christ is the invisible. Otu a ka o si wee dị. Because if that's only Igbo today, so many Ndi Igbo family argument na this Facebook, more debate, discuss so many things. Okay, no problem. We're gonna have one single thing Ndi Igbo this generation or generation gaga chikolu the name of Jesus Christ will achieve. Just one. I said if I was na ndị ọcha wetara anyị hospital, ndị ọcha Jesus. If you baby akwa nwa ka na otego mfuru anyị ka ebe itili since. Why one single thing? They cannot tell us. So for those of you now say now na mo bete is abromete is please. If I'm a Christian by baptism and the traditionalist by birth. Like today's program I host on our People's Governors page, JPAC was asking me, are you a Christian or are you a traditionalist? Again, now a Christian by birth, a Christian by baptism, sorry, and a traditionalist by birth. All the very simple for someone to understand. We are not fighting against the body of Christ. We are not fighting church. We are not fighting Christianity. What we are fighting, Jesus, even though we stand that we need to go back to our culture so that I will practice even the one I practice. You know, I turn to factory. Okay, benefit Kalia in a church. Jena Jesus ego. Like always telling people, there is no God in any church in Nigeria. The church in Nigeria contains block, cement, stones, and wood, zinc. Because the Bible says the temple of God is what? The God is only living in us. So, don't waste time. The time you do something. These are things we are trying to correct the mentality of our people. The time you do the bambo, the time you do the lualo. So many of our people in America, our people in UK, our people in Canada, they are not helping us. Simply because I know na bande ba na ndo cha de duka fa ma no leba na agwa na bande cha na duka fa je oka wa ha so aba na eje fa pa ba na sele video ina anya ni me ba ife ya na ebe a mmadụ 7 or 8 ife ya no ni me dia. They will be using it trying to tell you na ndo cha na duka na ndo cha na eje pele Wednesday, ndị ọcha na-ekpe night vigil, ndị ọcha na-eme crusade, ndị ọcha na-eje ekpele Thursday, ndị ọcha na-eje ekpele Monday, ndị ọcha na-eje ekpele Friday, ndị ọcha na-eje ekpele Saturday, ndị ọcha na-ekpe vigil, fa na-eje morning mass. These are things our people will make, get the benefit in our lives, get the impact you create in us. You just take your time because of in Africa we don't know the value of time. As our people living in America, if they can say the truth, especially all this one contributing money to support evil and abomination, Christianity creating an evil. They work with time. They earn their money with time. Night video in America. Crusade in Europe. Fasting in the mountain. The best thing they are doing in Oludia, they go olive oil to fight evil spirit. Now fight even a village, if on America. They only buying olive oil, anointing water. Only be America's going to civilized. They are not helping us. Because all of them help I buy now. Somebody like me being a lap in Ghana. Now quite if I had a lot because Nandi America and a queer, but because Nandi no Bodoibo, I want on a lap again, when you know Bodoibo and I wound that now. If you watch our tiny Quabrezo and Dotana Duca, you still believe that because the one on a lap again from one on Bodoibo. And we got so many things I never saw said now practice na Igbo at this level of the world because of no one aganiru so for example ke the reason onye arụ na anwụ na Igbo eje na church degolo olive oil na anwụ ke the reason just tell me the reason ke the reason if where somebody is saying and fighting the body of Christ, we are not fighting the body of Christ.
final fight if I give the body of Christ Omenala Igbo. Okay, the reason Ndi Ocha bụ ndị nyere anyị to Jesus Christ ya nye anyị Bible, nye anyị church, nye anyị Christianity na their community in America, in Canada. Onye arụ nwara akpọji ya na church na-enye olive oil. If you live in America, you answer this question. Onye arụ nwara, so many of you, our nurses and doctors, ndị abịa kpọrọ na bai. The easiest way for you to get visa America now, but over an able nurse, is some meet rana CV, everything, open able nurse, more doctor, one hand. I had Chobas Daily, your bank statement. I had the nurse, one hand, why na father be Apollo prayer warriors, Dinina, Mwanya, Juicy Nana, no cha, the one boyfriend cha, you know, to a lie and dry, whatever I thought, ya carini and a ponko, or lada gananjini, is it in a bebele? No one di cha. You give Christ your life. No one cha, my boyfriend cha, in a punk every day. Oh, he la that by one you go 18 to 20 years, 22 years old person called engineer can recycle, yeah, you know, not to oil. Even a dar na my asset. But he a blue Bible, walk him bamba. Then in a punk every day, na ponko, bro, no bronca. So all these are our brothers living in Canada, in America, in US, in all those places. Do you know in America, so many of them pronounce Kafanaro, yet they come to Facebook to support Pastor Nelson Daruna na Igbo only for you. Do you know in America, eba avanalo nurse, eba avanalo doctor. Doctors in America, doctors, nurses in UK, fanenyen ndi befa olive oil marum bafa. No. So why are you supporting that na Igbo? I have to no other man. It's na fight the body of Christ. E all mercy, maka na azo nwanna anyị no na Igbo a na-egbu sisi. Olive oil and a heal kidney problem. Olive oil and a heal liver problem. Keka nwanyi dị ime na Igbo esi na olive oil. Mpụta gba si enyezi na nwanyi dị ime olive oil na ọdụrụ mma because olive oil ị na-enye nwanyi dị ime, you maro the content. You maro na dị ime ya nwụkwụ ya. You maro na ife nwanyi dị ime kwesịrị ịnwụ. Dị vajebe ahịa, federa nke pastor ekwu onye nwanyi mmadụ dị ime afọ ya na-eru ya aka, na-eru ya oil, na na-ebeli ebele na-eke nwa bụ n'afọ Igbo. In America, even in Alabeke aba amano, ima menwe nwanyi dị ime. So ndị na-eme here pastor ndị ba akwa na-ezu eme. Ime nwanyi obodo report oil obodo ihe ejenga. So many pastors nọkwa na prison n'obodo anọ na Alabeke here in Ghana. N'obodo Igbo ebe ahụ nwa nọkwa na support adiva na Igbo. So many pastors nọ ngade. Mana unu anya apụtara dị bold na Facebook na akụzili ndị Igbo. Celebrate our people from this blindness simply because need choka followers and follow then the Facebook na akwụ ụgwọ. I want to attract followers. We are talking truth, but I need followers. I need people to follow me. But I must say the truth so that in some man na-eziokwu ka na-ekwu. Ka ya live na some ọbụna na-atụ asị etinye na-ekwu eziokwu ịgbanawa. So many people na on the page and go over Simba. Let me unfollow this person. Fine, for one reform people erika n'ụwa. Mana ma bero to ba asị ka ibe like ya ma tụziala ma asị na aga the whole my life. Mfuzi ajive mankuro mo eno kata nali ego but I promote ajive. So many bloggers people who respect for them today I collect sige go promote ajive now they can't talk. Now if any maybe farm because na fa kwefe kwuju onye nyefe ego akpọ ya na phone say na nya ina silu me ego wepụta na ekwu diva gbasara onye ozi ma gbasara onye amụma kedu esi na ego no, that's why a few people accept ego. For how long are we going to live in this blindness? What legacy are we keeping for our children?